Aro. Akọ dị ọkụ si eme. Ụgbọ nkanụ. Ogene chi yeluga ya bịakwa ọzọ. Ụgbọ nkanụ. Ọgụrụ na-ada. Asịrị ugboro na abụka ekwe na-akpọ dike. Ọkpọ ya na ndụ, ọkpọ ya n'ọnwụ. Ọ bụ gịnị ka anyị na-ekwu maka a wee na-asị na ọta ata ka a mụrụ nnukwu mmadụ. O wee ka anyị na-ekwu okwu ya. Ndị person Prọfesọ Joseph Ugwuaja OON Ifeoma eji amatụ ọchịna nwata Ogbuefi Chikamso 1 ala Igbo the Chief Medical Director North Nnewi odogwu asịrị ijide ka iji maka na ka ị na-eme dị mma awere asị jewe ije awere ị na-amara ije awere mbọsị ntụkwa kpọrọ ya ama awere asị na ị ga-adịrị anyị ndụ na taata ị na-atụkwasị ahụ n'elu ahụ gị na Chukwu ga-agọzi iru nye ogologo ndụ na ahụ isi ike wee nye ya amamife nke ị ga-eji echi ndị ọha na-enwe n'aka arọ obodo nne na-agala ọfụma onye ese agbara afọ n'aka ọ bụrụ ọnụ bịafụ n'ọka efe ọba eji ama na efe ọba eji ama onye ese n'ụwa bụ onye ọka ome n'ụwa bụ onye ozugbo ome n'ụwa bụ onye ọka ome ozugbo happy birthday to you. Oh yes, I heard. Happy birthday, happy birthday, happy birthday to you. Oh yes, happy birthday. Many more years, so you wanted to grow. Many more years, so you. Many more years, many more years, many more years to you. Oh, bless you.
ana meluru gilino osisi fụrụ gị ha tukpe supere ma ji ihe onu onye jụrụ ife iji wee dị ọbụna ogwe nwere mkpochi onye makwa na ị ga-abụ ọgaranya mana ife na-esi n'afọ wee mebe ọ nọ n'ọrụ ya arụ ọrụ ọchụrụ nweta eze afọ jụrụ gị ego onye si nye jide ego otu ebe ị nọ n'isi ụgbọ oke biri ya ama ntụ ndị ahụ gboro gị gbu fagba gbasị na ya ọba ị ga-abụ onye nwere ngozi ọbụbụ na mbata gị isi ike aka gị ahụ onye si ụlọ ọbịa ya atọ ọchịna nweta na ama ebe kuku iru mmụọ na arụ mmadụ fabia gbara oge ọgụ n'aka nri na aka ebe wepụrụ gị ndị osu imi ndị ọmụ ọbara n'otu oge agọ mmụọ gekpe ntị ndị ahụ chere na anyị ga-anwụọ